Onye Odinaka, Onye Odinaka, Onye ngala onwe masobwe mo. Onye Odinaka, Onye ngala no. Onye Odinaka, onwe masobwe mo. Onye Odinaka, Onye ngala. Obro mukelo onwe mo. Makodim naka ụfọdụ ewebelu m iwe ma owelu m iwe wezinalụ m maka ọ bụrụ m kele onwe m Onye Odinaka, Onye Odinaka. Chineke libiye ego na-akala ibiye Onye Odinaka ọ na-eme nkala osita dịba mma na ọdịba na gboo Onye Odinaka na-alacha aka onwe onye mere ibe ya ajụjụ ka nna-ajụ Onye Odinaka ọ na-eme ngala n'ije ụwa Onye Odinaka ọ na-eme ngala Onye Odinaka na-elecha nlecha n'ije ụwa Onye Odinaka ọ na-eme ngala Money stop nonsense yo, money stop rubbish yo Onye Odinaka ọ na-eme ngala akụ na-esi obi ike akụ na-etigbu okwu ayịma Onye Odinaka ọ na-eme ngala onwe masogbu emo ayịma Onye Odinaka ọ na-eme ngala onye mere ibe ya onwe masogbu emo otu si eme dị m Onye mma Odinaka ọ na-eme ngala Onyeoma Nwaeze abịa haba ikilikisam Money stop nonsense, money stop rubbish Onye Odinaka, one of amagunze Onye Odinaka, Onye Odinaka eza mama I chief Osita Godwin I chief Osita Godwin dogu Osita diba mma diba na gbo Osita diba mma diba na gbo Adiba na gbo Onyeoma Nwaeze abịa Nwaeze bụ Nwaeze Nwaeze bụ Nwaeze Onyeoma Nwaeze abịa Nwaeze bụ Nwaeze onye bụrụ Nwaeze na-agwụ ya Nwaeze bụ Nwaeze eze mama Nwaeze abịa Nwaeze bụ Nwaeze Onyeoma bụ onye egwu Nwaeze bụ Nwaeze Osita dị mma bụ afa Onye Odinaka wee bụrụzie n'afa mmadụ nụ ejemenu anyị ejemamaguze ka nje na-egwu na abọmokwu mmadụ bụ n'afịa azụlọ mmadụ bụ n'afịa azụ azị ọ bụrụ ije afịa eke bụ isi na ọ bụ kedu ife ji isi eke wee nata afịa azụ ụgbọ na anụ udo orimili omeleke na-abalị olie mba Onyeoma Tochukwu bụ onye egwu onye magụ egwu adasọ mikrofonu onye magụ egwu adasọ mikrofonu egwu mekene nwanne m Onye Odinaka eze mama mekene yo mekene yo onye amagunze osita dị mma onye osuene na amagunze na-eme ngala na-elecha nlecha Super High Chief Osita Godwin Onye Odinaka ọ na-eme ngala one of amagunze ezi nwa si nje egwu si n'ọbala isi n'amagunze wepụtazi anụ eze mama na Shanghai China importer and exporters all kinds of water pump generators managing director Onyeoma ya bụ CEO Tuzilink Ghana Limited egwu ejio Chief Executive Officer The Call Investment Nigeria Limited Onye Odinaka Onye Odinaka ọ na-alacha aka
Onyeoma Chukwu gozi n'ụwa olotu ụmụnne ya lotekwazi obodo ya ma lotekwazi ụmụ ogbenye Chinakala ibi ya ego na-akala ibi ya onye ọ dị n'aka ọ na-eme ngala osita dịba mma na ọdịba na gboo ndị melọgọ si mụ keneyo ndị nyerụla aka si mụ keneyi nugo ndị bunye moto ndị ziri ụzọ ma ndị lụrụ ụlọ Onyeoma na-ekeneyi n'egwu ọma ụmụ ogbenye si mụ keneyi n'iju ụwa na nke imela amaka nke ịlụla amaka onye ọ dị n'eke wanofa Magunze kata kata ka ewu na-anyụ kiti kiti ka efi ji aga haba enwe m akịkọ mma kọlụ unu ọ bụ m kọlụ na akịkọ ahụ maka Chief Osita Godwin onye Odinaka mekeneyo gosikwa akwụkwọ gosi bie n'ụwa gosi ije ụwa ewa mgbe na-eje akwụkwọ n'onwere uche mala akwụkwọ mgbe na-eje akwụkwọ n'onwere uche mala akwụkwọ nwa nwere uche nwa mala akwụkwọ nwa nwere uche nwa mala akwụkwọ ọgụ primary school ọ gụrụ na Magunze na Riverside primary school Osonobala Magunze ka o jere primary ọ mala akwụkwọ ma ọ mala akwụkwọ ma anya ka ọ gụsi primary school ụgbọ ebuli ejeme Lagos ọ gụ secondary school na Awoli College na Ọjọọ Lagos steeti nwa nwere uche nwa mala akwụkwọ rinne akwụkwọ malia ka egwu mala Ọsadebe akwụkwọ malia ka egwu mala Onyeoma Tochukwu onye Odinaka mesikwa agba bọyị agbasa bọyị Nachie University Valuvi University Tochi Megana ebe a ka o mee part time nwa nwere uche nwa mala akwụkwọ malia ka egwu Onyeoma Tochukwu onye Odinaka n'enu ụwa na-eme ngala onye Odinaka n'enu ụwa na-alachaka nwa nwere uche nwa mala akwụkwọ n'enu ụwa mọgụ mekeneyo yi na ezigbo dozi agwa ịbụ Ebele Osita ni Godwin ezi nwanyị si ndị egwu enufu ego bede nwanyị nwogbu nwanyị Igbo ijele nwanyị na Tochime ezi ogolibo ụlọ Chukwuju ụmụọma wee gozie nya Chukwuju ụmụ nwoke ise wee gozie nya onye Odinaka Chinechere m Osita Chimelumeze Osita Chidube m Osita Chizitere m Osita na Chimeluchi ya Osita ọya dịlụ unu mma na nna unu lotelu unu haba nna mụrụ onye Odinaka nọ n'alụ Chukwu ọnwụ gbuliona obi ndị mmadụ ajọka onye Odinaka yala akwa ebe sinama ya gwazina obi ndị mmadụ ajọka onye dị mma ka ọnwụ na-egbu ose dị mma ka ụgbọ na-eji ọjị dị mma ka ụtụ na-adị onye Odinaka si m loteli ezi nne ya n'alụ mmụọ Chief Godwin Nwede Nwangenef na ụmụuchu Ubeze family Osita nwa ịka na-ebetọlili akwa mana ogbulu mmadụ na mmadụ ya onye dị mma ka ọnwụ na-egbu ọjị dị mma ka ụtụ na-adị ebe ịnọ ka ịnọ dị mma na nwa iloteli ọsịmụke n'ezi nne na nne bụ isi nne dị mma Mrs. Felicia Godwin ezinne na nwa iloteli inu onye Odinaka ọ na-achọ nwanne ya
uche nwa o ada adae ọnwụ ememe ife ọnwụ ememe ife ya dị ọnwụ wa ya ọnwụ nwanne na-ewute uche nwa na ada akwalili elu mmụọ haba onye Odinaka si m kedebekwala ụmụnne ọzọ Maria Godwin na-esi nwanne bụ Chidimma Ngozi Godwin. Kedu maka Kenneth Anayo Godwin Akụchinyere nwata na-esi nwanne bụ John Sunday Godwin onye Odinaka osita si m kene unu ọya adịla unu mma nwanne mmadụ abụrụ ya Chinakala ibiye ego na-akala ibiye onye Odinaka ọ na-eme ngala osita dịba mma na ọdịba na gboo onye Odinaka na-alacha aka onye mere ibe ya ajụjụ ka na-ajụ onye Odinaka ọ na-eme ngala n'ije ụwa Onye Odinaka ọ na-eme ngala onye Odinaka na-elecha nlecha n'ije ụwa Onye Odinaka na-eme ngala money stop nonsense yo money stop rubbish yo onye Odinaka na-eme ngala akụ na-esi obi ike akụ na-etigbu okwu ayịma onye Odinaka na-eme ngala onwe masogbu emo ayịma Onye Odinaka na-eme ngala onye mere ibe ya onwe masogbu emo otu si eme dị Onye mma Odinaka na-eme ngala